Gị onye nwa na-afịrị m n'oge dị etu a, ana m ekelesi gị kewara na-asị na ihe ọma ga-agba mgbọrọgwụ n'ime ndụ gị. Ọ bụrụ na ọ bụ ụtụtụ ka ị na-afụ m, ụtụtụ ọma. Ọ bụrụ ehihie, ehihie ọma. Ya bụrụkwanụ mgbede, mgbede mara gị mma. Ka chi fụrụta afụtere gị ihe ọma. Aha m bụ Odoziakụ Emilia Onyinyechi Nwankwọ, mana ịchọ ime m obiọma ịkpọọ m Adaolaedo. Nnọọ n'aka YouTube chanel m na Adaolaedo TV ka anyị ga na-ewetara unu okwu amamihe tọrọ atọ nke ga-agbadogasị okwu n'okwu mgbamume, okwu ntụziaka, okwu ịdọ aka na ntị na okwu nkwalite mmụọ. Anyị ga na-ewetakwara unu akparamagwa ezinụlọ ndị kwesịrị nṅomi, ya bụ good family values to uphold n'olu nwa bekee. Na Adaolaedo TV ka anyị ga na-ewetakwara unu ihe anyị ga-akpọ humanitarian tour with Adaolaedo. Nke a bụ njem ịmatagasị ka ndị ọzọ si ebi, ọkachasị ụmụ nwaanyị ndị ihe ụwa na-atụ n'ọnụ, ka anyị wee marụ ka ha si ebi, wee mara otu a ga-esi wee nyere ha aka. Maka na si n'ihe ọma mmadụ mere ịbịa bụ nna jidere m. Biko, ya bụrụ na ị bụ onye ihe Igbo na-amasị, ya bụrụ na ihe banyere Igbo na-enye gị ọbara dịka o si enye m, biko kabara ka ị na-esonyere anyị n'ihe anyị na-eme. Zitere anyị ozi na ọ bụ ozi, binyere anyị aka ịhụnanya, ma kesakwa ihe anyị na-eme. Dịka ị na-eme nke a, ihe ọma ga-agba mgbọrọgwụ n'ime ndụ gị. Ya gazie.